Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ka esi wee kpee ikpe Mmụọ Mmiri Afuluanya dịka o jelu n'ụlọ ikpe tata anụnwa bụkwanụ June 3, 2026 bụkwanụ Wednesday na nnukwute ụlọ ikpe nke enwere n'Awka na Anambra steeti. Dịka emekwanụ ka ndị mmadụ mata n'ọnwa dị na March 2026 ka ndị udo na-achị jekwanụ na be Mmụọ Mmiri Afuluanya wee jekpụrụ ya wee na-ebo ya ebubo wee na-asị na Mmụọ Mmiri Afuluanya na-agba oke ite, na Mmụọ Mmiri Afuluanya na-aghọrị ụmụ okorobịa, na-aghọrị ụmụ agbọghọbịa, na-agwafa na ọkpọrọfa wee jee na mmiri Ekuro jee wụọ fa ahụ ma chụkwanụrụfa aja na mmiri, na ya bụ mmiri Ekuro ya emekwanụfa fa enwee ego, nke bụ na ndị udo na-achị fụchara ya bụ ife onyonyo wee na-akọwa na Mmụọ Mmiri Afuluanya na ọ dara iwu nke ndị Anambra steeti, na ya bụ ife o melụ so n'iwu nke amabidoro na Anambra steeti. Na nke mbụ bụ na ya bụ Mmụọ Mmiri Afuluanya na-aghọrị ụmụ okorobịa wee na-agwafa na ebe ahụ ọ ya akpọfa wee jee n'ebe a ya ebute ego ọsịsọ, n'ebe ya abịa alụghakwa na-alụghị ọrụ ego esi n'elu na-ada si n'ala na-ada, na ya bụ Mmụọ Mmiri Afuluanya ekwesịghị ịda agwa ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ya bụ ife, na o kwesịrị ịgwafa n'aka aja aja na-ebutekwa n'ọnụ mmanụ mmanụ, n'onye lụa orie. N'otu a ka ndị udo na-achị si wee kpụrụzi Mmụọ Mmiri Afuluanya wee jedebe na kọstọdị fa, nke bụ na ojebugo n'ụlọ ikpe, nke bụ na mbọsị ahụ ọ bịara na Mmụọ Mmiri Afuluanya ekweghị aga ije, nke bụ na ndị udo na-achị na ndị ọkaikpe fa na-akọwa na Mmụọ Mmiri Afuluanya na-aghọ aghụghọ. Na ọ na-aga ije ma na-akọwa n'ọnụ ụlọ ọgwụ ka eti wee je bute ya, unu ma na-emesizikwa ka mmụọ mmiri na-eme na ọ ya aga na ọ ya aga. Orukafa gbogidere ụja n'isi, Mmụọ Mmiri kunie were ọkpịa wee banyezie. Ọnya ka ebidoziri ikpe wee na-agụsịsịrị Mmụọ Mmiri Afuluanya iwu ọ dakwanụ n'aka gọọmenti, nke bụ na Mmụọ Mmiri Afuluanya ekwezi akwụ ọtọ n'ụlọ ikpe ka e wee jụọ ya ajụjụ na o merụ ya bụ ife ka ọ na o meghọ ya bụ ife. Ebe a na-ekpezi ya bụ ikpe ka onye isi ọkaikpe a na-akpọ Justice Peter Obiora nọzi wee sị na ebe ọ bụ na Mmụọ Mmiri aya akwụnwu ọtọ ka e wee jụọ ya ajụjụ na ya bụ ikpe na aya ekpezikwana ya na fa burukwu ya wee naba. Ebe a ka onye ọkaiwu Mmụọ Mmiri Afuluanya nọzi wee na-ayọ ndị ọkaikpe ka ebugharịzie ya etinyekwana ya tata anụnwa bụkwanụ June 3 bụkwanụ Wednesday 2026 ka ama na Mmụọ Mmiri na ife na-ayakwana ya na ọya kwụsịnata abịazie tata anụnwa ka ama na ọya kwudokwanụ n'ọbịa ya wee gọlụkwana ọnụ ya na o merụ ka ọ na o meghọ. Ọnya ka emezi ka ndị mmadụ mata na tata anụnwa bụzikwanụ Wednesday June na Mmụọ Mmiri Afuluanya bịazikwarụ n'ụlọ ikpe wee were ọkpịa wee na-agazi jirikwa mkpọrọ wee na-aga, nke bụ na ọ ka bụkwa dripụ n'aka. Ndị mmadụ na-ajụ na ọka na-aya ife nwa na-ayị ya ọ na ọha akwụsị, nke bụ na afụkwalụ ọdụkọ nne ya na nna ya na fancha abịazikwara ụlọ ikpe taa, nke bụ na ọdụka ndị jọnalist achọrọ ịjụ Mmụọ Mmiri Afuluanya ajụjụ ka ọ nọọ ifere na-emefa ewelufe akwa wee na-ekpuchie isi ọka ndị mmadụ ghara ịma na onye nwa ka ọ ka a ghara ịma na ọ bịara ụlọ ikpe. Onye a na-ekwu na ọha afụcha ụzọ unu welụkwa akwa na-ekpuchie isi ka o yi etizi wee gaa. Aghọtakwa m nke a ka anyị na-akọkwa wee na-akọwa na mgbe a batara n'ụlọ ikpe na Justice Peter Obiora gosisiri Mmụọ Mmiri Afuluanya ife o mekwanụ na iwu niile ahụ ọ dalụ n'aka ndị gọọmenti, ka ya bụ onye ọkaikpe gosichara ya bụ ife o wee na-akọwa na ya eburuzi Mmụọ Mmiri Afuluanya wee jee hapụzie ya n'ụlọ mkpọrọ nke dị n'Amawbịa, na ọ ya anọzi n'aka ndị udo na-achị n'ebe ọ nọkwanụ n'Awka, ọkwa n'Awka ka fa nọ, na ya eti ebe a bupụzie wee jee debe ya n'ụlọ mkpọrọ nke dị n'Amawbịa. Amakwụkwọ m na ụlọ mkpọrọ n'aka ndị uwe ojii ka ụlọ mkpọrọ n'aka ndị udo na-achị nọ n'Amawbịa, fa akọwakwuola anyị ọfụma. N'ebe a ka Mmụọ Mmiri ya etizi wee bịa n'ụlọ ikpe mbọsị ọzọ a ya ekpekwa n'ikpe ya adozi n'ọnwa anụnwa dịkwanụ na June 19, 2026 na ya esizi n'Amawbịa wee buruzie Mmụọ Mmiri Afuluanya wee butezie n'ụlọ ikpe ọzọ ka e wee kpezikwana ya ikpe. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị ndị gọọmenti na fa nekwa n'anya na fa ya afụ na Mmụọ Mmiri Afuluanya na ahụ adịghị ya andị na-ama na-aṅarị na si weluzie maka na ọba aṅarị ka emetarị ya ebere. Ebe ụfọdụ na-ajụ ndị udo na-achị na Soludo nwa Mgbafọ na si kedu maka ndị ụka na ọkwa nụrụ na-akpụji onye nke a na-akpọ Saala ọkụ ka ọ zeelu ọkụ, onye nke na-emekwa n'ala Enji Miracle, na onye nke ahụ na aya akpụta ya n'ụlọ ikpe na fa achọghọ ka akpụta ya ka ndị mmadụ wee tị n'onye ụka na si kedu mbọchị a ya akpụpụta onye nke ahụ ka ekpekwana ya ikpe nke ya.
amakwụkwọ na ndị udo na-achị nafa akpụjie ka ọ nafa akpụjie ya na ndị mmadụ na-atị na-akpụjie mana o nwekwa ebe ndị udo na-achịpụta dee tị na-akpụtala ụdịelu ọkụ ka ọ taala ọkụ nwa amakwọ m nke ọ na-aza oji feki mirakụl eme ọgụ ori aja onye na-achụ aja na-erikwa aja ọ chụrụ ka ndị mmadụ na-asịzi soro udo ọsọ ndị dibịa ka a na-akpọta tinafa na-agba oke ite na tikedu mbọtị a ya akpụpụta onye nke ahụ n'ụlọ ikpe na-ekwube na onye nke ahụ dakarịkwanụ na ya bụ iwu nke Charị Nwa Mgbafọ mepụtara na Anambra steeti ọkwọ nke na-afịa n'ihu akwụkwọ na ka ọ dị kịta na onye nke bụkwanụ Mmụọ Mmiri Afuluanya bụ Ekwuro nọọ ya abịazikwa n'ụlọ ikpe ọzọ na 19th of June 2026 ọdụnụ ka ọ bịa mbọtị ahụ anyị ahapịa ka ọdụnụ ka ọ bịa anyị asịkwanya jee nọrụkwa n'ime ụlọ nga ebe o ti wee pụta ụfọdụ nọkwa na kọmentị na-asị na Mmụọ Mmiri Afuluanya na-ahụ ụdị ya na-aghụghọ ka ọ na-aghọ na ife ọ na-eme ebu ka ọ maa na gọọmenti ya ahapịa Charị Nwa Mgbafọ ọdụnụ ka ọ ya ahapịa one man ten mma poolu onye nke ahụ ọ na-agbụpụcha alacharụ akụkọ kamịa Mmụọ Mmiri Afuluanya anọrụ n'ụlọ ọgwụ wee lụchaa anya bụ nga ma ya fụkwanụ na ọlụlụ ya bụ nga onye gbakwa Mmụọ Mmiri Afuluanya gwa ya ọ bụkwa na ahụ ụdị ya ọ kwụsịkwa ife anụnwa ọ na-eme ọ zala ọnụ ya ọ bụrụkwanụ na ahụ adịghị ya ọ gwawakwafa na ahụ adịghị ya na mgbe ejikwa ekwu a na-eteka ọ bụkwa mbọchị ọ dapụziere ọkwụghị ọtọ ọfụma ụna amanụ ọ na-ekwu eziokwu ma ọ bụrụkwa ma Charị Nwa Mgbafọ ọ ya wee kweta kamịa Mmụọ Mmiri Afuluanya anọrụ n'ụlọ ọgwụ wee lụchaa anya bụ nga ọ chọrọ ka ọ rụọ maka na ọ hapụ ya atị na ndị ọzọ ya atịfa na-ahapụrụ onye a na-ahapụghọfa mgbe ahụ ọgba aghara adị na ya bụ ife mana o nwee du mgbe Charị Nwa Mgbafọ na-echetara ya echiche ịhapụ ya ncha nchari